Where were you? Lexus 350 Jeep. Where were you? Village. I went you. No about it. Okay. Hey, what are you doing? Nibe ezeli kemi vitanando ne chige chichi aka ngwa bend ya down ke etie goku Bishop Ndidibia Wana kana kuwake hapa I'm happy. That's when I buy my Buddha of more people. Last night 100,000 don't know what to do. No more than Saturday Sunday. I'm not on the respect. I'm not Manaka go ahead as a Manande kaji mawabala na vele. Ile ya chombi ala maina na obela mara. So kana so bela, ha mayo tawana bo kana so ko bela. Anke jana vele. Ba ya de melodi ya no. Obro mad na mo chuku na. Ambi le zero ma chuku mebe. O mai ba le melodi. Ya wona wi ya. Ekele mo na rese we ku na obo na bia na be na obo na bia ta ta ye ju boji na. Mo ye boji we bia kan ko ju na ma ma ju boji. Mo bi ji de kwa ya kan kiji na kana na so boji. Obuda na ndo bu neku obuda. Ya ta na. Ana hero sna na ndo follow gwa abia na. Ana hero sna na ndo. Omo eji pause we na ndo ya ma ko na ni hu na. Igwe na ndo ji akode. Omo ndo na ji kura de se na de cha ba ke we na donation. Omo ji we bi o ya. Sabiko kifi we ngwa enyi gwo ke by love show gi now. Akwa okuji wala akro. Omo ni abu ezigbo talk. Bemme birthday last year, 24 December last year. What shall we go down, you know? Wawa di tata, we put a 330. Omo go believe it. We put a 330. What's the name? Wale muji. Omo go believe it. What do we make? Look at the way. As someone dem mad na. Gena mad na to we to ezigbo bi gena mad wa na ato. Eji na anyu gwa yo na ive maka no wele go. Memeku na na toli ato. Edi nnegugu. Wa bu ndidi ga na enwe. Ade na ato uto. E ma no ndidi won bu na enwe kedi at fort. Man ide di okuge. Okuge na edidi. Manezo. Won dey perfect. So I go go mu love 2 times. Njo akere pata osim no obi ka na ani. Njo odi obi o nwele. Kan nwele kan ki adi shaka kemi do sim no obi ka na. Se na madu weke wete phone ya madu si. Ne wete sinka da ya madu phone. Mare gbono mo dia. Obulo obi. Mare gbono mo dia. Mwasi na na yo chu go yen mu di obi a. Akwa oku nwele. Aba bu no de wo dia.
I'm going to make a Marsalaka Cosia. When I made no one, I put on Nabo. Bishop Unidibia and Ibonina. And the open on Lucadeva, Bekin, Geran, Kiddy, and Domin and Abram of an eye. What can present Domin and Evan Amaro? Now, Maddy Medway, since Poto, what don't would be able to level up. 24 years got it. I don't make even. Tell them what I could go over motor better something motors. When I end my catch, then maybe the shisha. Which is on the goal more, Naya or Madam. So one man made it to the bishop with the Dibia. Over on a Payandoka, no level of Olugo and Adibia. Order my grandma. No, now we want them. Coach, we tell you, maybe go need the language and them. Okay, sir. So, can I send you by the delegate? I can more than I said, happy. My grandpa, there are my friend who want them work. Even Indonesia. I couldn't see what's in video. I am the
Aku foto mo na kena. Mo ta kana mo. Na bia na mo ta nwa. Kai! Naida. Naida kolo. Amo ta kana mo nwa. Naida. Egbe. Nyama ndinde ku mara kama na ube nga ndai. Wa bela mane de kam. Jamo ta yende ye ku ire. Isoye. Akuna mo. Mmalo pa ba. Mmalo. Ko bela. Ntenge bela manu. Na kwenda manya. Ene video gi. Ida kolo. Ida kolo. Ejubo ngamaka. Ejubo ngego. Yo, kamera yake na. Mr. Ebenezer Wanko. Onye isi oyi. Nwa ada anyị ka anyị bịa nọ na wajita. Na ka bịa na. So keko bi so adịghị na mmemme ọ na-eme. Mba, very very sweet. Obi dị anyị anwụle. Na this thing ihe anwụ na-eme dị anyị mma. Ntelo ji wee sị anyị bịa. No, ndị nna ochie ka ọ kpọrọ. And anyị abịago ka anyị nọnyelie na wata. Ebele m n'isi ya bụ na o mesi ibe niile nwe na-eme wacha ije nọ ya watia ego ibu, watia arụ ike, ọganiru. Etu a ọ nọ ihe a na o mechaa ihe mbụ iko ya n'aka. Ọnya bụ ekpele anyị n'isi ya. Maka na a sị na ọsọ chụwa mmadụ na be ọ na-ekwunye. Ọsọ ya chụrụ ya na bie. Ị na-aghọta? Kama that nnocha anyị abụ anyị ji bịa na anyị ekpeli taa and ọganiru ka ọ ya n'afọ. Para tudo. Igbo
Asimundi logi wara puara uo. Na wata mebe wata le mele wale mpalatie iwe. Ma wata mebe ana furombu ekuwe no de an ka palo. Igba ndi logi ekuwe ka palo ni mewe na emerom. Owo ya kuzu bia ni maja. Onye akwu enu mele munni amu ha. O mele wa mu ha. O sira ya kwa ma lo to gunu ma ben na kwadu na amadom. O biri ka yi ya kwa lo to ikam ma bi na kwa na amadom. Igba nnokwa. Ozanambo. Ochi na nwa agbawo dikizu. Oboji ogo. Ni cabinet ekene munu. Eze chibuchi na nanto. Agbawo dikizu. Oda mila jo. Nande ekene munu. Cabinet ibam. Ogala gidi. Ekene eze bi gwa majo. Odim kichi William echichi ni kemi. Oko bluzo ni kemi, oko bluzo ni nanando. Osno oji ezedila. Owe ala ntu oji na ato nwele vele na vele. Tinye ogwa ego na mbo nili. Tinye nzu. Egi epe ile ọma. Tinye ọma. Osno oji eze nnọọ. Eze abata eze nnọọ. Simu mubagi. Nya mo ni baton. Na ebe nya nọ na. Nya mo na eze no bia. Na ari agbawo ya agba. Mmu ibi abatazi aba ma no nwa obodo ka ọ bụ. Maka na asị na nwa pempo ọ bụrụ nwanne ya na nne ya. Ma nwa daa nụ dị nwa ya ka ndala ọ bụrụ nwa ọra. Obela ọ bụrụ nwa ọra. Nande kere munu. Eze. Gara kaze. Akazigwa. Sibu de manaka, obriga. Ibo bobo, sene zewagi. Obriga. Onye yotia banana. Jiba. Bulubulu. Jiba. Oruneli moneli mari. Jiba. Okamini. Oma bulatu. Jiba. Ende jibuti. Ende jibuti. Ende jibuti. Ende jibuti. Omuzi kabezi na ngakwa na sube. Amo tala ya bollo ba. Na sube. Anda mari ba ngwe. Ende jibuti. Kabina jaka na muno. Waje echengiru. Waje. Giru mbabu kila na baba. Mbage. Waje. Waje. Ama ko bobele ka. Hom ko jobele da. Num no kwita. Na balance. Na balance. Boko buluso. Ko ko jobele da na bo no kwita. Ototo. Aya no. Ototo. Na taje ru bon saboro. Bale pa na mo kwita. Na bo ga ni de. Wona ben na kwita. Kana bia. Ai kana bia. No maliva. Mata kile maliva. No wole ni ya to la yo mbo. Sina onya mega kali umbe made wala lo solia. Ai aba sile pa mo be. Wo kai wo bana lo so be. Tande kana munu. Munu da ko kuwa ni ya no made. Kan ye be mu bai. Kana munu. Ole. Ji kwa.
Yoruba na alụọjị maka ndị Yoruba na economic trade igbe mara akwụkwọ alụcha ma ọrụ mkpụrụ elewe ụlọ ọgaranya ndị Hausa bụ ụdị na-ata chinchi ma ga nọ nkara ji ata ewere ọjị ma na-ata ndị na ụmụara ji ata biskit ma ọ papa ma ndị Igbo ma ndị eji ọ dị ka eji ekele na ka eji ahịa mkpa tupu abịa ọkwa na ọjị bịa mmasị ekele dịle gị ọnọdụ ụmụ bụ nke ịchọkọla ya ka anyị nọ n'etu taa nwere onye mara etu o si bịa ebe a nwere ma anyị na-aya abịa ebe a 2 months ago 3 months ago and o nwere ma na anyị bịa n'ụdị ya ka anyị ara n'ebe a nwere ma alụ nụ ndụ ma chukwu ma alụba ncha niile ibe niile emere bụ gị ma ịbụ n'ịbụ gị ya mana ekele ka anyị ọba gị ibe izi nna ya ọ na-eme ya bụrụ na uche chukwu na-eme uche mmadụ eme na uche mmadụ gbagọrọ agbagọ uche chukwu na-adị sire ya bụrụ na uche chukwu na-eme nke ịbụọ bụ ndụ nwoke ndụ nwaanyị ndụ na ndụ niile ndụ Naijiria niile ndị ọcha dịkwuo ka anyị bụ na ebe anyị na-apụ n'ọlịlị asị m dị mma dị njọ dị kwuo isi onye dị njọ nwụrụ ihe alụ iwe ọ ya alụ onye ọbụla ya dị ka anyị wee na-eme onye dị ka ọ na-adị wee na-eme ka ọ na-eme isi onye dị mmadụ dị njọ mma bịa mgbe mana anyị dị anyarị ike ya ibe anyị eli nke eli anyị aga na anyị amamihe ya anyị udo oke obuluzo ọnya bụ iwe njiri ọ mmadụ ka ọ mmadụ ọrụ jikọ na nwata ọ nwata ka ịmali ọ bepụ ụmụ obe ebe ọ bụ maka na aka bụ na m bịara ọwụwa ji eburu ihe o mere Achimukere mmadụ oge bụ ọ ga-eme nwetụ na adịlị ya mma o ọ adịlị ya mma o ọ ya na-ama n'iru ka enwe a na-amachighere azụ unu ncha niile ọ ya dịrị unu mma o ụmụ nwoke ma ụmụ nwaanyị adịghị unu ya dị nnegwu n'oge nke unu maka na mụ dị nnegwu n'oge nke m unu dị nnegwu asị m onye chụọ nta anya bụ nnegwu anụ onye chụọ nta bụ echi nwunye gị ube gị na kichin na-ewetiri ya bụrụ na onwere iwe onye chụọ nta bụ na-enyi onye buru ya nata na ọkụ ụtala obodo na nnekwu iwe mere ebute anụ ebute anụ elu onye ọbụla onye ebe na-eduru ogolu nka onye ebe eze elu onye ebe eze onye gbuo nnekwu anụ ya bịakwa ebe eze ka eze elu onye n'ọgwa ibe na-eme oke anyị riri nne amara m ma ndị Naijiria etu ezi nọrọ mana ndị bụ ndị na-ndụ ebe a ma ndị Anambra ndị na-ndụ oke anyị dị na lokal gọọmenti ndị Anambra East oke anyị dị na steeti gọọmenti that is na Ọka ndị Anambra steeti oke anyị dị na Abuja ndị Naijiria oke anyị dị na international community mgbe mmadụ ya aratia unu ya aratia n'ụdị nwụ n'ụdị ka a dị wee na-arata ụmụ nwaanyị unu mara onye bụ Ngozi Okenji iwu ala ọkwana nwaanyị aka ọ bụ nwoke na-arata ọka anyị etu a ka ọ dịbụ na ụmụ nwoke so unu eje na-arata ọka anyị ekpere ka m na-ekpere na onwe ozi ọzọ nwere n'ọsụsụ ekpere nwere ya nwere ọjị na-asị Chukwu n'ụdị nnekwu iwe ọma na-emelu unu so iwe ọma ya na-emelu unu na-emere oge oge ụzọ ọ ya dịkwa na mụ bụ igwe mma ọjị aka ite n'obi
Ti wala ke.
Igbo bụ na anyị nwere akwụkwọ n'atọ ịda otu onye iju ọbọ bini na ba nwere rekọdụ
No, ya na ndo je, na ndo. Oya bu be jeli je bo ba bi ni oba wa bu chi anyi. Ibe nwa bia ka bu debe. Aya ki Igbo. Eze chi uchi rando. Eze chi uchi rando. Aya ki na zo mu obe. Na zo mu ogala ya. Ina zo Igbo ni na. We na mara ya kana ndo ne, na ya kana ndo. Authority. Na ya kana ndo. Authority. Nyabu highest contact ya we na Nigeria. Oya na ndo ko. Obuna ya ke yolga kambu me maria nya di ile. Aya kai mani no. Biji nando. Obuna chendo nando. Nando di globe. Nando di globe aka. Eze na eze nando. Ngin wache. Imana nwa ya muleji ma bo kwa bana bo ko na edi a. Oya kwa kiala bu nya kiali ala. Obuna chendo imu weji ma. Iye di kwa bana bo. Ezo kwa kiala bu nya kiali ala. Emakana mu bulo ya di kwa bana. Beni be. Weekends ya ndeba. Oh, chinozi ameka kwa moto. Nyata lola tulu jilacha wagba. Wezerando. Chinozi asino ojingi na ndi cabinet gi di ile. O mewole ezu kia. Otiale ogwa ego ni ise. Eji we mutacha uwa n'ime nna anyị. Ihe otu ọjị na-atọ ya ebe ihe kwasịa ya si na ọjị eze abata eze nnọọ na nwatakịrị na-achụ na-eto ọ bụrụ nwanne ya na nne ya ma nwatakịrị kpata ego ọ bụrụ nwa ọra obere abụọ nwanne nwa ọra ọ dị mkpa nwa ọra ka onye eji ụzọ echichi na mgbe n'obodo ya bụrụ cabinet member at this age. Kanu Nwankwo ji ego gote milk na narị owere ọkpa mee ya tenkem wọlụ nwata nwaanyị na-eliwe si. When I saw him do that, I knew he would do us proud. Mana mbọsị ọ na-asụzi oyibo bụ mbọsị Kanu win Olympic gold. What's the mbọsị nwatakịrị nwa ji ọkpa wa gba itemi okwu si n'elu kanta na I knew he would do us proud. Ebe obere rele nwe mmadụ dị ka akwa na ọba wee ji maka obere bịa na ndo. Ayako Igbo ni nibe piji nya igbe na mbone. Aya na ndo no nibe. Ọ dị m ka obere to ito emekwa na anyị proud. Obere taa anyị wee dikili awọ gị nnekwu ịda ịbụ ọzọ obere ịda. Ada ni bede. Baba kare.
Okay, one me and white temple in our Opa, one the one wait till you get them one way water. Oh, very care. I don't know. I don't So get better give this year. One day I almost Mr. Christian Okongu, also everybody can have walk. Also, brother one cooler, over 2 cooler, no, they even out of where chair. I didn't know where she also. But Godfina Intervention Nigeria Limited. I have one in their car who won't dish in a company. I have a academy million of me. If you are a look, I didn't know become a million. See, they want in a quick Nakama, you could open a cannon and million water. I did quick one, man. What time I want to come one night of a letter. She is there, Mecca. Board director of Godfina International Nigeria Limited, the makers of JP Tanskins and OJ Ikemba, even Kulele and other one that have been coming now. In I am an Navala Kanya. I will have one giant uncle, Miss Chimwell, on there. My supervisor, Chief Loti, on the ever, DJ. You know, can never develop no over, and then I cannot walk off. And I say, my only way to go to Canabo, Okulume. I say, the government, not the government. In another cannot was the never seen driver and a company. My cabo is professional company. My kids no good appear last 2 weeks ago. And I let it where I made your name. The all in the one business, the 7 of Seba, Nibuni Bendiani. Obele, what you the Ziamaka, whether as Niana Wally, G or Nana. Amalande or Nana, the Bendy. Difference in the Nibuni Biabas, Mapana with work, even a young man ever present. Come on, on Abia, Macaras now, Amaleni, Lisiano Canachania. Ask the Ocean and Apollo Javarangana. I will leak him by Beleva. Where the Deva Kojina, I want to go on a catch on Kango Seketa. If I in a secretary, can say about when you again, open you will look. Mana, I want to catch a Kusuka, you can know. Also, this word was created out of a spoken word. They can't do this guitar. Yoma, Kediche, Clement Renando gave Renando Ganakan the most ordinary and Kenimiga and Lokum Baggy. Then the man can now go who I even live when I remember. Oh, God of that, I never was a woman. She not catch it. If I never gave a call, my kind name, Mr. Tane, one of the only man I can carry a monster. Look at the moon, look at the moon, look at the moon, look at the moon. I am here. Got him. I'm looking at it. They will lose that with a bus. If one case, not care, Banake. Properly known as Otomwa. Okay. And the mess juice. Any kind of food. So, on your Chakwan locate one again. Kekoya is well located again. I'm based in Lagos. Everybody know that will come there and supply to me. Okay. You know they disappoint. Wow. Otomwa baby. I'm for cooling in a Savama, Kwama man. He has even contact. Everybody in the club had a meeting. Might be an hour. Wow. Anywhere at all. Wow. That's awesome. So, yeah, online phone number again in case someone need your service. 090-2462-1546. I repeat, 090-2462-1546.
Yeah, thank you there. So, any special name for your company? June's Planet. Okay. Well, it's nice talking with you, June's Planet. I must be an item. Why is your still no food, no body today? They got started. And here, but then I cannot be broken. Emmanuel Osamana, CEO of Black Panther Dallas. Waja. Obela Wamuji, Obele, Tilos Obele, Anan. Oh, my cat, I do my bear. Open them sound, because no, I and every year, Cabris is on it. So, no, I'm on a million. Open them sound, I want to jack Koja and the Madaka. I want to jack Koja on the last year, I belong in the mud, free scholarship. Open in the mud, Bechine Jaqua. So now my cat, I did just kind of earlier time when I watch. A Belomonisia, Bokonokondo, Ruisi, Ekulusina, I will attire a BH. You go up as an occasional Melatonoia, Matih. You are there, dear Zunonia, Sonia Bevina.
Pode me, liga da tua caída.
Juice Planet.
Diko Mendo, Adama Batago, Milawila Batago, Temporadia, then Adamo Chanaba, Diko, Secretary Nando, Yamontege, Kadana Yega, Daddy Dillon to take it, no, that's to be found who was done by Orlando. Draw the attention of the two events. This law involves now friendship with commitment. I say Kaebaulu, and then I buy one and now, other than I need a Tatane, your case, your back. Where were you? Let's use 350 Jeep. Where were all the legend? I was you. Okay, what I will give it. No about the West, yo. Naya, what I walk up. Even about then Anando. Yakanella in ya. Dalia, and not in Camel arrangement. Leave you go. You can change it. No, but I do wait here. So now, if I would the aspects of the occasion, MSC and white, come in and what you get. So nobody begin. Ever would not give your kiss me and Fernando Diego Kutana. You go to really what I don't want to permit me to do this. Can you see when you made the talk?
former Obelida, I used to know Newby. Address in the upper. He did Bishop Ndidibia, one of Igbo land. Oh, Igbo Nando, Igbo Ezeli Kemi Vitanando, Nechige Chichiaka, Ngwa, bend the down, Ketiego. Onyaziaga Pupa, Iwale, Ena Ibana by a top, a money Chizuo, Ngwana Pupa, Ngwa na ito mbo ito Bishop Ndidibia Wana karakuwa kaba Chalu kaya gasa mbolu Ngwa Diaba Ngwa certificate ya kene afa na oba eze na aba iwe na nando na hegi certificate ta as Bishop Ndidibia one of Igbo land Matiaka ki wala akwụkwọ gị ngwa ndị foto 7 one aka Bishop Ndidibia ngwa weluzi akwụkwọ gị biko ọdịbara biko ka ihe akwa ọkụkụ microphone ka ọ kene ọnwa ebe ọ ya agba na ndụ ka ọ gwara na-ekene m eze adị m happy na eze na-aba enwe n'obodo anyị chiri ọfụma nwoke nso ọ sị na ji 100,000 melu na ọjụgodu na ụmụ agụ Saturdays ndị ekene m I'm not going to
Thank you.
Onye
I'm
I'm a one I can, Manaka, go ahead as a Manama, I can. I'm going to go better than a man. We don't want to abolish it. What is your money to why I can abolish this? What of the money there? What a channel. Nagajas, we don't want to abolish whenever go after them. No, you can have done now. Snama was all better. Manandika, Jimabella, and Avalon. They are John Bellamina or Bellamara. So I can ask Obella. I have my Otavana, I can ask a good Obella. I can get another. Over my name, which could have been a village or much. Maybe I can have more as we put on our banner, but no one I got up. I want to I can't go to another. What is the way I can't get in? I'm going to answer you. Would have run to the group. I don't follow Guau, I don't stand on the banner. What are you going to do? I'm going to do now. You're going to do I'm Sabico. If you were going to work by love also, you know. I walk with you. Monia was go talk. Ben Bay last year, 24 December last year. What shall we go down? You know, Wawa Tama, the Treta. We put the Treta, wasn't it? I want to what do you mean? As a them Madonna, then a Madonna thought we were to wood, then a mother one out of Regina, you buy on the other, I don't know. Nemekunana, Netoliato, why wouldn't you get them? And then I thought, the man on the one I wake at fort when he did your pocket. Or we are what are the perfect? So I go love 2 times. Dry can rap at us, some do you can. Dry or do you on well. Thank you, Alicia. I can do some good gun. Send a man wake away the phone. I am medicine. Where the think I am at the phone. I want to go there. Once not now, you go in with Dobia. I walk well. I want to know the word here. I'm going to go to Marisalaka. When I made no one, I put on now. Bishop on the Diban and Ibonina. And the open on look at them, I can get rank in this system. I don't know an what can present them and Evan Amaro. Now, Maddy Melweaver, since Sinjipoto, I told him with the level. 24 years got it. I don't make even Opalis, tell them what I can go over motor and something motors. When I end them at catch, then maybe the shisha, which is only goal one, madam. So one man made it to the bishop with the Dibia. Over on a buy and doka, no level of all go on a Dibia. Or them Mabianoa. No. Now we want them. Coach, we tell you, okay, need the leverage and them. Okay, so can I send it by the delegate? I can have more than I said. I'm going to have then my friend will want them worker. Even Indonesia. I'm going to see what's in video. And they were my melon. Now, we don't want you over. They go over your battalion. I have a look no pastata no se okay I'm not watching. I want 17. Okay. September. Now 1 October. So I want job I'm coming here.
ọdịda na-emebu mbụ anyị na-ajụrụ ajụ amụrụ ya ka esi wee mụọ ụmụ na anyị nwere ohere onye ya na-agbagbu ozu anyị nwere nna anyị nwere onye ya bụ ọbụla ka anyị kpọọ ịghọtago uwe kowe na Nandi kogide konyu anya nke egwu na Nandi kogide konyu anya ịghọtago owe jiri ụbaka abụ na-eme nwere ụbaka abụ na-eme ọwa ji nye ka anyị bịara ya ịghọtago so ibe ọbụla ọbụla ya bụ ịda ayọ aja nnukwu na ndị emelie ya ọbụla onye rọ na mma si mee ya maka na o nwere nne na nna onye kwuo na mma si meelie ya maka na o nwere nne na nna ndị ahụ ka m ji aya okwu ihe m bịa bụ ka nwa ji na Nandi n'obodo ebe ka na-achụ ego anụ m onye obodo oyibo na onye Indonesia anyị kene gị mgbe kenele ọzọ kenele eze ọmụwa mmọnwụ odogwu ebe anyị ga-afụ dị batụ ọrịa onye isi ala ka m bụ eze ama na oyechi ana m akpụ isi ala ịghọtago ọ bụrụ ana m emere dibịa a na-agwọrọ ọgwụ mụ muslimi ne muslimi ịghọtago muslim ha na-ekpe bụ na nwunye m bụ onye muslim nwunye m nke ọzọ bụrụ onye muslim ịghọtago nnụọ nwaanyị na-abụ ọdabala anyị mana mgbe ị lụtezi Indonesia mana mmọnwụ ka mmọnwụ anyị kere gị anyị kere gị dadị anyị si na adịrị gị na mma a sị na onye